amiable. Yeah. The Amiable Friends Club of Nigeria. International. If no team had. All club one, I don't know. Isn't hard to much after. I recall who I take a bond. The book and the club was ready. Oh, they were hot. You are worldwide. Yeah, well, I can't know. Oh, Imo International. I want to get Mrs. Layo. Imo International. I want to hear again. Let's say governor. Can your brother answer governor? Oh no. I didn't need change. I got go here question. You know, Uraka from Bas. I'm going to fly over this Adrian. I'm nation of Korea, but for me, not down the song. I want child education yesterday. When men I crusade, Bakabra, in fact, I won't do child education. I got a name back the boy did from Port Harcourt. How many years ago? I did hiding in I hiding in by Jagger. Behind it, I need there in the Abaga, and I thank God I retrain now. Hold on. You know, and the Green Hotel. Green Hotel and Suits. Wearing. You only in a bill with a lodge behind a hotel, Mocha, Chineka, Bolago. Yeah, hotel equals the Ganga, Moto Canada. Oda Omunego, Omriki Duta. Let us go, no. Oh, Zazu. When you see what Zazu. Yeah, I see you walking in Lilu. I will walk an out of it because I see you do. That was Zazu Bitas. Dalo, oh, I see Miss Flight who could have let you go. Him, I see Granny. I'm going okay, Mashimba. Dano, Mini Marugo. Chai. Oh, Okro Cardinal. You are chair. Oh, Akudo. They will know my brother. I see I'm walking a baby. Oh, it is Italy out there. How do they jam a book? How do they came home? They didn't carry a corrector. We have opened. I know you want to know. He's a guy who might be no. Onogo. Igra horonya re. Onogo no. Unu ga mu. Onogo wa onogo. Una bo mo owo ncheche. Atowom. Ebe. Otowom. Amiabu. Abashichira hi. Won le bi he chira ni ho. Bi ho na hi aba friends. Enwere nda na ahụ ebupụta friend. Ọ bụrụ mbira ngụgwọ mfere roba ka gị. Mana lele nda amiabu. Ama join club a na arụ n'abalị. Maka nnula. Ngwalekwa anya. One never. Oh, Obi na I need Chama. I need Chama. I'm going to go number. No, yeah, one name. Don't work with Nishi. That's equal. Yes, yeah, yes. Mbia kulito to lelo nyana kwa ihe. When your face look into your talk to you to talk. I want to give tea with them. When you want to big, I get a big boss. I get a big go. It should be me back. How we go can get big. People give you shine, give you get no even boom and can out. All the way from Sweden.
Can your brother be this okay? Ojimote Moko. Okay, one as Sweden. Leave one name, I must see you. From Bangladesh, one name, then Bangladesh. Mamma will go him a email, make I hear that you like. From a email, hey, how do you channel and work? I'm going to look at you. Let me one mere book. Okay, friends of Amiable. Okay, when you have Ojiriginanya, Ojiriginanya, Urinya, oh, you know, top property. Eh, the Meron. Oh, you know, the quick. You were going to marry. The seeker, oh, Obosi one. Hey, I'm only saying to Kasha in the answer here. When you more bandage and more toilets, they I wonder what I'm going to get. It's our work attack. Yo, I put that. Thank you so much. This is our elected mayor, and this is our current secretary, and the election in Kent. So for Amiable, what else on election? More about the great founder of Amiable Igbo Best of Friend, the founder of Amiable Igbo Best of Friend. When our honorable, it's on a job bet. Oh, you are the biggest agent. I'm a business this man. When I talk about you, Thank you so much. The mayor himself. The mayor. Yes, I'm able to do here with this little thing. I see woman in this series, body teacher, where the wine. I have no copana. Because I'm that now starting from tomorrow. Some of them can return back to their various places. So I see I have no corner, but yeah. Thank you. Ogadiri unu na mma mi ebe ogadiri unu ma Chineke mekwuo ya. Ogadiri anyị na mma, ogadiri anyị na mma, ogadiri anyị na mma Chineke mekwuo ya. Ogadiri anyị na mma, ogadiri unu na mma, ogadiri unu ma Chineke mekwuo ya. Ogadiri anyị na mma, ogadiri anyị na mma, ogadiri anyị ma Chineke mekwuo ya. Otu a ka ọ ga-adị n'aha Jizọs. Ndị anyị ga-eri arite ndụ rite ọganihu. Nwụcha ọnwụ bụrụ oke ọ gaghị eru anyị aka. Ezuzu niile ndị iro na-ezuru anyị nwe nke ga-erute anyị nso. Ha ga-anọrọ in one way, but in 7 ways they will scatter. Sọsọ ihe ọma ka anyị ga na-ahụ. Eke ga-eketara anyị ihe ọma. Orie ga-erotere anyị ihe ọma. Afọ ga-afọtara anyị ihe ọma. Nkwọ ya na-ekwe ihe ọma kwọ ga anyị o. Onye ọbụla sị nkwọ akwọgala ihe ọma, nna kwụrụ ose ọcha kwọchie onye ọwa anya o. N'aha Jizọs. Anyị kpuchie nne ya n'ọbara Jizọs. Onye wetakwara nne ya ihe ọ ga-eji enye anyị ọjọọ agada akọ ya. Ihe onyinye mewere maka asị onye na-enye ka a na-enye. Gị na-enyekwa na-eche ka enye gị gbawa mbọ ụdị isi onye na-enye gị nọrọ gbachi ụzọ enwedị ihe ị ga na-arụ agụrụ agụgbu onye ọwụ dịka ị na-eche ka enye gị na-agba mbọ through what you do. God will bless you because I will bless the works of your hands. And otu a ka ọ ga-adịrị unu niile n'aha Jizọs. Ebe unu nabatakwara m obiọma dị m so much. I am happy even if I didn't stay longer, but at least the little time I have with you people,
I feel so English. I feel so happy. And it's and I must come again. This will not be the last time. I must come again. I got nabia. Obranga mabia, mbekwa na gadi mabia buon. Mlawa mbumbu agada pom nazi. Mononya so bubu pom nazi. Na wori ho na emedu bu enish. Na ha Jesus. Thank you. Nukora no mata. Yes, sir. I can't share with them. Yes, sir. Okay, how are you? All right.